Okay, ndị be anyị, ekene m unu. Adị m sorry for coming late. Nwoke nwekwa onye ife ọ na-agbagharị, nwe ife a na-agbagharị ka wee fụ ife anyị eji eri ọkwụ mgbe ndị nwefe ka mmadụ abịa so ịpụ ya a na-atakwa m etu afọ. Ndị na-ayọ m ka m tinyekwu ọnụ n'ihe gbasara this awakening and effect of religion and all. Our problem nwere ka ọ bụrụ gọọmenti, yes, I believe, but eso m ekwu na ndị ụka na nke ha akachakwunu. Let me ask us something. We that are Catholics, for example, nwere ha na-akpọ Corpus Christi. That very day eji eme ilu niile na-eju eju, from the parish to maybe ebe aya choose as the center. That's only Catholic Church. You agree with me, especially in the East, emebe you will notice that na that very time eji ade eme, maybe 11, 12, 1, any corner ị pụtara efu line na-akpọtịa a na-aga ijekwu na Jizọs bụ eze. Beautiful thing. It's good to say na Jizọs bụ eze. That's one denomination. What if Catholic, Anglican, Sabbath, Pentecostal, every other ihe ọbụla ma ndị omenala esita okwekọ na line wee jee n'ihu government house to demand for steady power? You think something will not change? Ife m na-ekwukwo, one of ozi m ji abịa bụ na that thing I emegolu for many, many years and then we keep getting the same result. Mmadụ try kata right, ọ na ha work, or try kwa left. You don't just maintain and just be living with that hopelessness and that na one day ife adị mma. Chekikwa mgbe ekwe ife ga-adị mma. Ọ dịkwa na 1983 ka brother Okwe nke ti ife emebigo, nwanne m abịa, ụmụnne m, ife emebigo. Onye arụm ịkpọkọta kịta apịawagodi ya ịtarị, because mgbe ọ na-ekwu ife a bụ the exchange rate of naira to dollar bụ 70 kobo 1983 ya, naira ka dollar as at then. Mana ife megidoro ebe ọ bụ na naira fụziri dollar kịta, ọkpọlie isi ala tụọ ya igwe kwa aka melie. So kedu ife mebiziri mgbe a na mgbe 70 kobo na-egota $1? Ka ife mebiziri nụ ichigha azụ na Nigeria jagajaga dịka during time of Obasanjo, Idris Abubakar, liter of fuel then mana 22 naira. Meanwhile, Nigeria jagajaga tatakwanụ. Ọnwụ nọọsụ ka m bịa ide akpọtata ụmụnne anyị nọ n'ụla ebe ife kacha agụmagụ ọrịa nchọrọ isi bụ ndị hapụrụ ebubeva na ndị hapụrụ njirimmalụ ọ na-eme ha ifele. Onye Nnewi, onye Igbo, onye Naijiria ya esi ebe a kụchara ọkpa jewe Jerusalem, because na ndị dị smart n'ebe ahụ nwee ife ha nwere, ife tourism ka ha ji eri. Na ndị dị smart ebe a gwara ebe ahụ Holy Land, ọ dịkwa n'ime akwụkwọ nsọ. Ndị ugwu na-eje Mecca. Now, onwebụghị onye chọrọ ịjụ onwe ya ajụjụ, this Holy Land ana be nna gị adịghị holy? Naijiria onwe ebe dị holy na Holy Land dị ijelu na onwebụghị onye jụrụ onwe ya ajụjụ like, okay, Holy Land and so what? Ndị na-ebe ahụ agụ ha agụ ha, ndị nọ na Holy Land ya, Jerusalem, Israel, ndị otu Mecca, ha na-arịa ahụ. So what makes it special? Okay, maka anyị etinye JP after your name. The easiest way to keep a prisoner is by making them not to know that they are in prison. And it's easier to train a boy than train a father. Anyị eburu ụzọ gbuo onwe anyị na anyị nọ ọfụma. Ị ga-ebu ụzọ gwado onwe gị na ị na-ido mmadụ ikpetadoro gị ekpere. You don't need to go to mago ma mountain ma ndị otu ihe nke bụ onye agwa n'onwe eziokwu, kwụọ aka gị ọtọ, imeghepụ ọnụ gị. You will hardly see, although hardly, you will never see a native doctor bụ ogbi nya dibịa wu ogbi adịghị ekwu okwu. Onwe ife ọsọ ya bụrụ ajọ ọgwụ isi monkey, isi agwọ, whatever, akpụkọcha ya na basket, maybe for evil charm, okwuo n'okwu wee rụba ọrụ kpata n'ọnụ ka ejikwa emebikwa ọgwụ. Based on that, ịfụ na gụ na chi gị dị mma, Ọsọ ya nwere mmiri ka ikulite one cup, iwere chidagharịrị ugbo nye anya n'elu, kwuchaa ka ọ doo enwe nke gbasara na gbasa, nwe nke ya aṅụ aṅụ ọfọkọ nwere practice ikwerekwenu ọhọ ị na-eme, na-aṅa ntị, na-ege ntị, ọdụ ka ịdịbụghị ready. So this area wee ebe ka agụ m imetụ aka, because na ha ma atụzi ụjọ maka ndị mbaka, ndị ụka, ndị na-criticize, ndị dị very uncomfortable. Ọ bụ na enwe something to hide na ajọ uncomfortable. Onye nwe anything ọ na hide or ife dị onweghị ife ọ na-ekwu okwu, ọ na-ekwu, ọ na-adụ ụda, na-adụ straight, eh? So ife nchọ ya, ụmụnne m, ka anyị gwa na onwe anyị eziokwu. Nke mbụ, ka anyị zaa na afọ anyị. Most of us, ịza afọ Igbo na-eme anyị ifere. Kịta na Oxford University, enwego a lecturer na-akụzi Igbo, ndị ọcha na-amụkwazi Igbo. 24th night, ndị nenelu etu esi wee mee crossover na St. Peter Basilica na Rome, nwaanyị onye Igbo zigasị ya yọọ ayụyọ ya n'Igbo na Chukwu na nnukwu Igbo, Okpe ekpere n'Igbo. And observation bụ na ka fada Igbo bu onyinye aga n'elu ụta ka ọ na-ekpere ekpere ahụ, ọsụghị ịchafụ. And then ndị ka ha na-agazi onye onyinye okpu isi okpu okpu mmemme ojubulu n'Igbo wee jee n'ihu Pope, onwe chọọchị wedị ndị edọpụ ya okpu n'isi. Ọ dị isi oke religious a ofe ndị after ka anyị benata, Anyị benata vigil kama ejuo trọfa, ejuo night shift, personal cast demon, cast wagodi ignorant, ka anyị tetagodo n'ụla, because na something imegoro mee for nna gị merie ọ nna gị merie, ị ka na-eme, mana onweghị ofu mkpụrụ the same thing. Jizọs akwụkwọ nsọ ome nke dị mma jenu ka kene mụnwa na-ekwu, If you can thank God for that beautiful miracle testimony, we should also blame him for calamity that he could have prevented. Ndị be anyị, ha na etu ado ụbọchị nta ka azụ na owere nchi ọ ya dịkwuru mma. Ọ nwayọ nwayọ, ọ nwayọ nwayọ. Ekene m unu.